Aye. Oh my cachorro. Bene. Aye ay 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 ay. Okwa so ka mmetu aka ose mu tofia kwa n'ime bigo. Mbeke ekwelubekwe woke mebigo. Ngwa ka ntabi ife ose m off the light nse ya mba. Mbanyukwa ako anogo off the light nse gị mba. Hey korokoro juru na tinsantinsi gị chikode. Mbeke tinsantinsi ka mfukode. Ọ bụrụ na m ejiri okpu isi m off the light maburuta. Mbeke ịchọrọ igbu egbu eji. Ọkwa maka ọya nwa mmenwu okorobịa bịa nụrụ Amaka bịa otego Emeka bunyere Amaka anọghị n'ekonomi ga-adago akọnuche ga-efugo oji ntị bịa nụrụ kọndọm bụ 200 naira. Mbeke ịchọrọ igbu egbu eji okpu. How can you turn on nwa without rubber nwanne ose ma Amaka akwa na-adịrị dọ ya n'iru 2 minutes enjoyment don scatter your